Una noketa. Ama me a lot of people ndị ntu, ndị na-azụ ahịa ntu nọ into entertainment. Ka can si maru, most of them abịago to me. Ifuru ihe gbasara ịkpọ ntu a na-ekwu on social media since few days ago. Apụta asị gị na onye a na-akpọ ntu, ụfọdụ na-asị na ha believe ho. Onye a ji wee bụrụ nwanne ha, ha wee mara onye a mara oyi ụnọ. Ha na onye a na-anọ na toilet, believe na onye a na-akpọ ntu. Ona nọ na ọwụ na ọka mmeghe ọnụ kpọsịsịwa ga-afa ndị mma na-akpọ ntu on social media. Like ndị na-akpọ ntu no into entertainment. This Facebook ga-enwuru ọkụ. Onwe ndị wa na-agwa gị na ha na-akpọ ntu like this, ị gaghị believe. But the truth of the whole thing is that n'ihe ha na-akpọ tu adịghị eke ya. Ịma na many of them feed na nna azụ ahịa ntu. Ụfọdụ ime ha che na nso ha eme ihe ntu a. Maybe because of my facial looks, I don't know, or any other reason best known to them. A lot of them abịago to me ka azụ ahịa ntu. But I'll end up telling them that I know I'm into those rubbish. A lot of people na-akpọ afa ha like this. Open up can list we ha on this Facebook. Most of them na for my post. Most of them are my friends on Facebook. Ndị ama. Some are abego on their own. Some are abego indirect way. Some send go their PA or some of these boys ha na-akpọ mkpori to me. But I'll end up telling them that I know I'm into all those things. I'm a lot of them. Of which I don't can mention Alpha Hana or can do it. Majority of you guys can't believe. Onwe nke one of his boys je kpọọlụ police oga cannot buy before me travel. Onye a onye ama o. And don't kwa ike ofu video. One of his boys ọ na-akpọ. Ịma ihe most of them na-eme after ha chọsi all this young boys si need ka epushuo ha na entertainment need chara enyemaka. A na-akpọ ha some of them na-epushukwa ha na ọ na-ekwe ha nkwadi agha adị agha. So one of his boys on akpo, one of the boy on akpo, je kpọrọ ya police that na ihe ọ na-adị na-agba ya n'ahụ bịa na-aza ya afọ. Ọ chọkwa n'inye ya ego ka ha je mepụ the thing ebe a na-amịpụsị ya. Onwe na anụbeghị na ntị ya. Ya gist dị hot oge ahụ, oge nka no buy before me travel. Na amakwarụ m na ihe nwere ha na-anyụ ihe ha n'ahụ based on ihe ha na-anyụ na ọ na-aba n'afọ na ọ na-eto afọ. You know, na-ekwu ihe a iwere uche gị na calculate other things. So the boy wee je kpọrọ ya police je report ya na station. Na one otega aka obido kpọwa ya ntu. Ihe ọ sị na o ya emeri ya, onweghọ nke ọ na-eme. And the main problem ya na ahụ adịghị ya na ọ na-aya ahụ. Ihe ọ na-agbakọju ya n'ahụ na ha owebara dị na-eje amịpụsịa ya the thing. Na ọ chọghị ịkpọrọ ya ka eje mepụ ya the thing. And na ọ chụpụrụ ya n'ụlọ si nsira okweghọzi ka ọ kpọọ ya ntu. Ihe a dara ada oge ahụ polisi ndị eke bịa ka abịa nwụrụ the guy. Ọkwa onye ama onye a na-ekwu na ọ bụrụ ọka mkpọ afịa na steeti eda dị ihe dị ona ameme. Most of you here guys can believe mba onye anyị ha kpọnwunu ntu na probably because na fear with ofu asa. When you even talk about belle face, the first time ebute case belle face to me ka mgbaso ya war on social media oge ahụ ebe 2 years ago. Oge ahụ nka na-apịawa mata ya asa azụ back to back. Mata eji wee bute ya to me nji pịawa ya azụ because of ịkpọ ntu. I've said it before that no nwego oge, those of you active on my page from day one, I think ekwugo m ugboro na abụ na o nwego ugbo na ebute n'ihe gbasara belle face oge ahụ ka mgbọsụ ya wụ ọ facha ego dị ya n'elu. But atọnụ m ya down that ihe abụ ihe m bịara ime na social media. The first saga ebute m ka mgbaso ya gbasara ihe ịkpọ ntu.
Oya merunji gonna ada like this. And say na well about alcohol food to me. Then apart from that, a lot of people who know into entertainment, call them bloggers, call them musicians, call them artists. In fact, 80% of guys into entertainment na pontu. If 80% of guys into entertainment, ha na-azụ ahịa ntu. Forget ihe ha na-eji sometimes ha wee na-disguise. Most of them na-akpọ ntu na-emekwe the other way. Like ha na-esokwe asa, na-esokwe ụmụ nwoke kwa. I'm trying to watch my words maka Facebook wahala. That is the reason why ị ga-afụ a na-ekwu na onye a na-akpọ the same after ị na-afụ ya na nwanyị. Most of them just na na-eji all those girls na-eme cover up, na-ekpuchi ka people gara ime onye ha wụ. The men ahịa ha na-azụsi ike wụ ntu. I've had an encounter with many of them. Na-ajụ ka ihe dị iche na ihe a na-ekpọ dị ntu a na normal thing ị na-eme with gear. Ụfọdụ jikwa sị ọ dịkwa dị like this, ọ dịkwa dị like this. O nwebe ihe na-anụbe na ntị ma. Ọkwa ndị ahụ unu ma. One thing about entertainment or artist is that anyị macha secret onwe anyị. If all these artists, all these ndị ahụ ha ma their secret. This message is strictly for Homòs.Exual and his foot soldiers. Yes, his social media soldiers that will come and finish anybody that speaks against what he's doing. Homòs, I am not gullible. I appreciate your 10,000 naira, but please, you wrote on your profile that you gave me 100,000. It is a lie. You gave me 10,000. My brother gave me 40,000, and about four other people contributed. Many more that made it 67,000. Of which I collected 10,000 naira for transport. The rest of the money was given to people at Brekete family. Go and confirm it. And that is why ordinary president recognized me last year, December, on the 7th of December last year. Go and confirm it. That was the recognition I got from ordinary president. Go and confirm it. Because I was sharing the money for people who are hungry at Brekete family Abuja. I don't post it on Facebook doesn't mean I did not do it. You can decide to chest flat with the little change you gave me. That is your own cup of tea. The little we have, we also give people, and we don't bully people because we give to them. We don't go about trying to cause mayhem in the society because we give. The hospital you claim you built, how much is your personal money that was invested in that hospital? If not for Igbo love themselves, who would have known you or created Igbo love themselves when you were still a Christian? So if not for that foundation, Igbo love themselves, who know you, Homòs.Exual, that you think you can bully anybody on social media because you are giving them token? Sorry, if the money you are giving to me was to buy my conscience so that I will not be able to speak anytime I see you doing wrong thing, my brother, sorry to disappoint you. You can forward the account for a refund and I'm going to double it for you. So that you gave me 10,000 naira doesn't mean I am a slave to you, that when you do wrong thing, I will not speak against you. I appreciated you and I even wrote it on your profile. I still write it on your comment section appreciating you, confirming the money I received. But that doesn't mean I'm your slave. You can't buy my conscience. So I appreciate your conscience, but please, stop causing mayhem in the Southeast. Stop creating unnecessary mayhem in the Southeast. Your activities is becoming unwanted in the Southeast. If you want to preach your own religion, preach it without attacking people physically, without attacking people verbally. I may not be in the same page with you, but I don't hate you. All I want you to do is to have a change in your manner of approach towards achieving whatever goal you want. The gullible can decide to believe you, but I have found out that what you are doing is to promote your personal interest, and I am out of it. Simple. That is it for now.